Okunufule, ọ bụrụ na Cristiano Ronaldo ya na Messi give bell attention to their haters. Fakari na level afano today. The only way you get to short the mouth of your enemies. Abrokwa by ngine na be na ka onu mabu ngwa. Idne wenwute. It is by winning. You have to be winning. You have to win. That is the only way you get to shut or up the mouths of your enemies. Imagine because of namad na kocha go on na akọ gị ọnụ. Isi na mpaga bros mpagi. For instance, the map na family gị na onwe couple mmadụ 5 na the family. Then some people na akọ gị ọnụ na that your family. It is because of na fa na akọ gị ọnụ azi. Si na bros mpagi mụta gị. How drop possible? Where am I heading to today? Here bụ maka our people, especially Muslim Ebonyi State. But I'm after some kind of agenda some people may put you up on social media now. When some of our Ebonyi State brothers na Fugas na comment gas na Fabros in Igbo. Na Ebonyi State Fabros in Igbo. Simply because no some if some people na amaro can live na keep with. Some people na amaro their history na kota na kocha Ebonyi State na Ebonyi State esoro Igbo. Simply because of nafana so their dialects. Simply because that water the dialect of Ebonyi. The same as Ebonyi abro Igbo. Then I'm going to give you Ebonyi State is in your histories. And they pay attention to people like that. When we talk about that, can you go to my own story? We call Logi. I'm going to story about me. Then you do you may rethink. I'm going Ebonyi State today. And first of all, I'm going to blow Igbo. Before you wake up, this state wake is in Ebonyi. I'm going to snake is in Ebonyi. I'm from 1995. As at then, Ebonyi State after bed. When we be the state and I Ebonyi. As at that time, I been on the show. My parents been on the chat. More on the chat. 1995. 1 year later, October 1st, they created Ebonyi State. Which means now more than ever to my video now. I'm older than Ebonyi State. One day we join my father. I say my father. KD State I know. KD State our village no under that 1995. My father was in our state the under na my village go the under Enugu State. Because no Ghana created Enugu. Now I know under Enugu that time. So if you go now by bet, I'm Enugu State. Before we be Abia K State, K Ebonyi. Otu according na many other states guys. And Igbo and Efu. So imagine is there somebody put us now, Enugu put us now, on our cousin on Ebonyi State. Not knowing that na Mbamo himself no Enugu canon here. So this is here state creation can cause. It just nana fall you a victim now. They could naka state creation. Ne butelugi kina insult to one negibo Igbo. Because state creation na follow government just support. Kọwapụta side nka ngwa ndị nka unu bụ Anambra, kọwapụta ndị nka unu bụ Enugu, kọwapụta ndị nka unu bụ Abia, kọwapụta ndị nka Imo, kọwapụta ndị nka Ebonyi. Ọkụ na ka steeti si bido. Before this state creation efula anyị niile bụ ndị Igbo ka anyị chapụ. Ijun go ga ajụjụ ka ihe melu. O jabna despite the fact na abịa na each state na Igbo anya, anyị nwechara different dialects. Everybody na such their own different dialects. Mana despite that dialect, you can that state solo for Igbo. Faganu use solo, and they will respond you with Igbo language. It's not by accident. About by accident, you have not go seek now. They originated from the same source. I originated from the same single source. Ndị Ebonyi State anọkọtara ọsụba Igbo by sudden. Akụziri na school. Fapụtara ụwa mụta Igbo amụta. Again, Ebonyi State today, despite the fact that Ebonyi State people will keep an within themselves, also their local dialects, just like other states. Again, Ebonyi State, solo Ebonyi State Igbo today, all got responding with Igbo. So if you need to be a state creation, of course, you know across line issues or the wrong man, and you need to promote to instigate this division and Igbo. All the go I'm not Igbo.
because I'm not fan of Kudiki and Ego on social media. Some of our content creators they be on social media be promote to division and Iguana, which is not good. Or draw good for our unity, or draw good for our progress. But that's no full sisi at the mafia. A mapota, Afagablu Chinonso, a blue Anambra state. If you Chinonso, for another Chinonso, no Enugu state, it's not brown one negi. Mo before another Chinonso, no ebonyi, mo no Abia, mo Imo, it's not brown one negi. Ndi Igbo efu believe no state kriwali yen ni efolo. Onwe somebody not today na ebonyi state today na obuna. Mmunia na-ekewenye fa keba afa na Enugu. Onwe dị nke n'ọkwa na ebonyi ọ bụ na mmunne fa na-ekewenye fa keba nye fa na Abia. Ihe na-abịa steeti na akọsụ. Iwepụ steeti one side efu na ihe na ncha na under one umbrella, which is Igbo. Cheki afa na-aza aza. Cheki asụsụ a na-asụ asụ. Dialect abịa na nke dialect. That neda water dialect in the ebonyi does not mean that na ndị ebonyi abụrụ Igbo. Or neda water dialect ndị Imo steeti, ndị Ọlụ, ndị Mbaise, ma ọ bụ neda water dialect ndị Ngwa na Abia steeti, ka ọ neda water dialect ndị Nsụka, ma ọ bụ ndị some part of Enugu steeti, ma ọ bụ ebe na Anambra enwe ndị na-akpọgasị ndị Anam, ndị Umuleri, ndị Aguleri, ndị Nando na ndị otu ya si. O mere ozi ka ọ bụ na afa bụrụ ndị Igbo. So nwee n'uche unu ekwezina ka mgbe ya na-enwere isi na-bring problem to us. Some people ga-anọ na-achọ ka ama ga-ewekọta ndị Igbo ọnụ. Somebody like Nnamdi TV ọ na-try. Somebody like this lady na-akpọ Actress Cynthia, those girl na-try. Fama na-achọ ka fa wekọtesi ndị Igbo ọnụ ka anyị chabụla ofu. Then some people are on one side na-achọ ka fa na incite division. You no go help us. You no go help us. Epụta na-hate nwanne gị mana ipụta echi complain that Nigerian government alike ndị Igbo. Mana ngwa na nwoke alike ibedo onwe gị self, like ibedo onwe gị, and ngwa na nwoke na-eje n'anya na ndị na-like gị pesi n'Igbo onye Ebonyi steeti je na-pay attention to people like that. Onwe gị na-eme o, because the only way you get to prove your enemy is wrong for you to win. Ije bene n'anya na ka ịmalụ m ka ndị like na ndị like gị. Onwe ka people ga-esi, onwe ka everybody ga-esi like gị 100%. Even inside your family, enwecha enemies inside your family. So how much more of it? Some people kwego ka state creation confuse over. So please na your big let's find a way to unite ourselves. Unity is power. With unity is power. Ndị ọchịchị ekego ke ndị Igbo kelise fa kelekele. And some of you ndị na-enwere uchezi can I fall victim to that ihe nkewa. Onwe some ndị Igbo ifu today kewa fa na Delta State. Kelu some of them keba na river. Kelu some of them keba na cross river. Ona kesi kelise kele. So you putazi echi na because of noya abụsị ya bụ Chinonso nọ na Delta, it's not bro nwanne gị. Because of noya na afọ bụ Chukwuemeka na ekewele kewe na River State, it's not bro nwanne gị. Inwekwala uche maka ihe na-eme. Ka akwụsị na ihe na ọdịrọ mma. Unity is power. Ama m ihe na-ekwu. I know what I'm saying. Ihe bụ agenda ndị government na-use kewe na-reduce our power. Yes. Because some of the people pekọta ọnụ mee things in unity. Anyị ka gafe level I know today. Ikwu nke bụ eziokwu. Anyị ka gafe this level I know today. Daalụkwanụ.